Bobo na papa Igbo mụrụ anyị abịa welu ndị Igbo aka papa wee aka agịdịgba cheli wufu aka papa welu ndị Igbo aka ekpe iwe n'elu aka ekpe iwe n'elu ndị Igbo aka ekpe wee aka ndị papa Obinna welu ndị Igbo aka ngwado obi welu ndị Igbo aka siwe ekene m Igbo mụrụ nze mmụọ ọzọ ihe anyị bịa ike ọ bụ akụkọ ifo akụkọ na egwu Mike eje agha onye gwọta mori n'ọkpọrọ n'ụba onye gwọta mori n'ọkpọrọ n'ụba ịgwọta mori n'ọkpọrọ n'ụba ihe na-eme unu papa ihe na-eme unu papa unu ga-emechinete ọnụ ka ndị Igbo wee nụrụ akụkọ ahụ anyị ga-akọlụfa onye gwọta mori n'ọkpọrọ n'ụba onye gwọta mori n'ọkpọrọ n'ụba ịgwọta mori n'ọkpọrọ n'ụba ịgwọta papa nnukwu like kwala egwu a nwekwa ifu nke o si akpọ aka papa ngwa na-agụ onye gwọta mori n'ọkpọrọ n'ụba ịgwọta mori n'ọkpọrọ n'ụba ịgwọta mori n'ọkpọrọ n'ụba ịgwọta mori n'ọkpọrọ n'ụba papa ngwa na-agwa ịgwọta mori n'ọkpọrọ n'ụba ịgwọta mori n'ọkpọrọ n'ụba ịgwọta mori n'ọkpọrọ n'ụba ịgwọta mori n'ọkpọrọ n'ụba ebe ị na-agwọ isi agwọ ngwụlọ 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 ndị be anyị akụkọ anyị ga-akọrọ unu bụ na o nwere otu nwaanyị afọ ya bụ ulu ka na nwa o wee luo o nwere isi afilifu ede isi ya na-achakwa gịnị akpa mmanụ cheli papa isi ya bịakwa na-acha akpa mmanụ o wee kpọọ onwe ya asị o wee si na Chukwu melie ihe dị njọ wee na-ebesa akwa ala ọ bụkwa ogbenye ọnụ ntụ papa n'enyi ọ bụkwa ogbenye ọnụ ntụ ọ fụrụ ihe ọ na-eri o jekwa na-ezo si na ọ chọrọ ka afụ ya ọ si na ọ chọrọ ka afụ ya anya maka ọ si na Chukwu melie ihe jọrọ njọ na ọ na-ebe o jezuo maka o nwere ka isi ntutu ya toro ogologo bịa dị afụlifu bịa dị akpa mmanụ ịmara ụdị akpa mmanụ o wee na-ebe akwa si na Chukwu melie ihe si kedu ụdị ụwa ọ pụtara na ọ jọrọ njọ mmadụ o jezuo ọ na-ebe o si na ọma ndị na-apụtazi ilu ọ bụrụ ego ka o nwere ọ bụrụ ego nri ka o nwere ọ bụ ụbịam ọnụ ntụ o jezuo olu ofu mbọsị ụmụ ọkpara eze nwekwara ụdị ntutu ahụ na-asị na ọ chọọ nwaanyị nwere ụdị ntutu ahụ na ọ bụ nya ka ọ dị kpọba ka ọ dị egolo ọ chọrọ onye dịkwa ka ya ọ na-achọ ọ na-achọgharị ebe niile ka ọ fụ nwaanyị dị ka ya nwere ụdị ntutu ya ahụ dị akpa mmanụ ọ fụrụ nwaanyị ọ dị ụkọ ya bụ ọ dị skars afụrụ nwaanyị dị ụnyaahụ ka ntutu ya dị nnọọ afụlifu ede bịakwa dị akpa mmanụ dị nnọọ ka anyalị ịmago dị nnọọ ka anyalị oluzie nwaanyị ahụ na-ezo osizie na windo wepụta isi ka o wepụtazi isi na windo odibeeze na ọkpara eze fancha na-agafe o wee fụchatazie ntutu ahụ na-acha akpa mmanụ o wee si onye nwe isi a wepụ aka o si onye nwe isi a kedu onye bụ ihe nwaanyị ahụ ọ na-enyo nwaanyị ahụ na-enyo ọ na-enyo nwaanyị ahụ anya bụ uru nwa anyị nọ na London Bridge is falling down
falling down, London Bridge is falling down, my fair lady. Nyabo ihe mezini bụ na nwaanyị ahụ ezobezi ezo maka ifele onwe ya na-eme ọ chọrọ ka mmadụ fia o si na ọ jọrọ njọ nwaanyị kedu ụdị ụwa ọpụta so ka ọ na-ezozi ezo ọkpala eze ahụ edujezie ndị otu esi anya chụbi anya kwaka ụzọ ahụ ka akpọpụtali ya n'otego o wee kwaka ụzọ wee kpọpụta nwaanyị ahụ ọkpala eze wee sịa kedu ebe ị nọ sinsi na-achọ gị oge ka m na-achọ ihe niile nchọlụ gị gbago n'ugwu nchọlụ gị gbadaa na ndịda ibi ebe a zoo kedu ihe iji bịa zoo ị na-ata m afụfụ niile anyị na-ata m na o nwee ka ọ dị osia ịgbara ajọ ka ihe iji zoo papa wepụ aka osia na ọkwa gị ka m na-achọ onye dịka gị ka m na-achọ dịkwa ọ dị ka ọ dị m ka m na-achọ osia na ọ malụ mma na ọ malụ mma nwaanyị na-etu esekpulanụ na-asị anya nụbi nwaanyị ahụ wee kpuchie aka n'iru wee na-ebe akwa si ya ọkụ ụwa dị si ọ chekwa m na m ajọ ka ọ si ya mba na ijọrọ njọ ọbụla iyi maka gị nwa bụ the queen ya eze nwaanyị niile n'ụwa niile n'oge nwa bụ onye mbụ na mbụ hei nwaanyị a ọrụ ya ka onye kpuchie aka n'imi wee gbabulu nwụrụ ya aṅụli ji ya obi ọ bụrụ na ọkpala eze bịa ịnụ ya ọnya bụ ọkpala eze wee kpọrọ ya n'alụ osi na ọfụgo wee nụọ ya nụchapụ ya ọcha nụchichicha anya ba wee na-ebi n'udo ihe niile ọ chọrọ ka a na-emeli ya nyanwa bụzi ọkpala eze bụzi eze nya bụ ọ bụzi eze nwaanyị ka a na-ebizi n'udo na-eme ọfụma ihe ọ gwara ọkpala eze mee ọkpala ezezi ka ọ bụ ọbụzi ọkpala eze osi anya kpọdogodo isi n'ala nya chinye ọkpa elu ọkpọdo isi n'ala nya hei asị ọkwụwa si adị nwaanyị asị ọkwụwa si adị nya bụ iro agwụgokwe iro chakpa iwọ ka ihe anyị ga-amụta na ya bụ ka Chukwu si wee kee gị welie ahụ ịdị mkpụmkpụ papa debe ọfụma papa nọrọ ọfụma ịgbazi n'aka ebe ọbụla ka Chukwu si wee kee papa agbagokwe ndị gị wepụ aka ị na-akwa anụ ibe kwanyekwela onwe gị ugwu nnọọ kwanyela onwe gị ugwu agbagokwe ndị gị kwanyela onwe gị ugwu ị na-akwa onye na-enyekwa gị nsogbu o nwere onye na-enye gị nsogbu ya bụ ka Chukwu si kee gị ị nọrọ one ahụ onwe gị eju gị afọ ị na-enwe aṅụrị ị na-akpa nganga itolo ogo kpara nganga ịdị mkpụmkpụ gbaba nganga ịdịgodi mkpụmkpụ ụmụ onye chọrọ onye mkpụmkpụ o nwere onye na-achọ ya ịmara ụmụ nwoke tochela ogologo otolo ogologo enwere uche ụdị ndị a na-atacha isi n'elu fa na-achọkwa ndị mkpụmkpụ fa chọrọ onye ogologo ibe fa maka unu dị ogologo na-abụ unu ga-amụ ụmụaka enwere uche ya bụ a na-agwụ ya ọgba ya ọ na-achọkwa gị onye nke gị na-achọ gị ije gbaa high heel ọfụ gị oche na itolo ogo ọ rapụ gị pụọ ya bụ nke gị ọkwaala gị o nwekwa onye na-achọ onye dị oji ọ dị ọcha ahụ ọ dị amasịchara ya ọ na-achọ oji ọ bịazie ije tebe ude si na onwe gị adịrọ gị mma isi na onwe gị adịrọ gị mma n'ijọka ka itebe ude ị na-etezi ude iteketa ude ibe a na ọcha onye na-achọzi onye oji chọkata ịbaga ọcha ọ maazị na ide oji ọ rapụ gị pụọ ya bụ ọ kwaala gị ya bụ o nwee ike ntutu gị dị obele ije na-akpa wigi tolo ogologo na-ekpu wigi tolo ogologo onye ahụ achọrọ wigi tolo ogologo ị na-eme ka ịghọọ onye ọcha ka ịghọọ ndị Brazil ị na-eme ka ịghọọ ndị Brazil ọ chọrọ ịnụ onye Brazil ọ fụzia gị ochie na ịbụ onye Brazil ọma nnukwu ọ rapụ gị ọ pụọ ọnya bụ na ọ kwaala gị ya bụ ma ụmụ nwanyị tụkatụ ịnụrụ di n'oge fa na-ekwube m arọ one fadị mana ụmụ nwanyị ịnụrụ di n'oge kwube arọ one ịdị maka o nwere ndị anụ ọkwa nwaanyị n'oge fa chọrọ ụmụaka maka ụmụaka na-awanye mmadụ aka n'anya ịbịazie si na ịdị 25 kwa arọ ịdị 25
Ọbịazi ọ na-achọ ndị dị 35 ịkụzie 25 ọ sị biko chalụ m na ike ụmụaka adịrọ m ọ rapụ gị ya bụ na ọ kwaala gị na ikikịta onwe one medical doctor na-asị m nkịta m chọọla ya mmadụ mana ọ nụbugo nwaanyị ọ nụrụ onye ọcha ụmụ ya etochegokwa ọ dị ebe m 46 ọ sị na ọ na-achọ from 35 to 43 ma ọ bụ 44 so ịbịa o nwere ike ọ bụrụ na isi bụ na ịdị 25 ọ bịazie nwata nwoke mmadụ nwanne anyị nwoke ahụ ọ nụbugo onye ọcha ịma na ndị ọcha ejirefu efili isi ovu na-asha akị ndị ọcha ọ na-asha akịfa ị ga-asị anya mee ihe niile dị n'ụwa ọ ga-emekwa ịnali anya mgbe ahụ maka ofe ejikwara anya ada ayọtakwafa biko ka ị na-ayọ onye ọcha biko sef ka ọ na-ewe iwe nya ọ sị gị gabala onwe gbaa ga-anụkwalụ m ihe ị ga-eme bụ ikolo akpa gị gaba iru maka ịnọlụ na-ayọ biko ị na-ewaste time ọkwa kafa si eme o fabia kịta n'ovu na-acha akịfa na-acha ihe ọbụla isi mfa mme fa ga na-eme na-abụkpọ ka ihe unu na-eme ụmụaka ka ihe unu na-eme ụmụaka agịdịgba ka ihe ị na-eme unu na-eme rapid papa ngwa rapụ ngwa bidonu na-arapụ ụmụaka na-arapụ ọ na-eme rapid amara m ihe unu na-agụ gụba na egwu Igbo be anyị papa gụba na egwu Igbo be anyị onye nwa ndị be anyị ife agwụgokwe mma arapụ m ka emesịa uhuruchi ọma ụmụaka na-arapụla onwe fa uhuruchi ọma nwanne m nwaanyị Nkechi Chizi nwanne m ekenekwe gị James ekene gị ijeni daalụ na unu emeela akọchagokwe m akụkọ ifo ahụ akụkọ ifo m na-akọ ọgwụgwụ ọ bụla agwụ ndị bịa leti ọ ya adịzi mgbe ọzọ ka m menụzie ka emesịa